ekenekwa gị Igbo ndị mana ege m ntị. Nwanne anyị nwoke bụ Agbaranze obegobe kwukwa datin nkwu mme reference to enwere ihe mme reference to asị m unu that na a time is coming ndị Igbo anyị anata and one person will be the pioneer of that movement. One person will be a pioneer of that movement. Evangelist Ebuka Obi drew more investors to Igbo more than Igbo has witnessed in the last 20 years. Go and check your calendar. Sometimes when somebody na alone at airport, Jukene ha airport Imo State, Asaba, Port Harcourt. How was the movement in the last 2 weeks? How was the movement in the last 2 weeks? Before that, they experienced more massive flight time, more people coming into the state in the last 2 weeks, more than they have witnessed in the last 1 year. Even somebody na about transport to Jukene, especially Imo State, Enugu State, Anambra State. Jukene, how was the Imugo Kede Kolo Siwega in these few weeks? They will tell you that they enjoy more in the last 2 weeks despite the rain. Despite the rain and the bad road, they experience more in the last 2 weeks more than the last 1 year. And the investors, if on that name investment, they will tell you that they feel more safer now investing in Ngopala because now a city is being bettered, a light is coming out of darkness. The light that came into Ngopala brought out a massive revolution in that area. A community that was laboring in darkness, and time came for them to rejoice, and there's a massive era of rejoicing for them. So like this, our brother said that Ndigbo Yanata, Ndigbo will be loved to invest in Ndigbo because somebody pioneered it. I remember my videos where Alex, some early last year, I told you people, you know, Ndigbo is going to experience a revolution, but it will not come easily. Somebody will pioneer it. Manage the ego, feeling an HM investment. If Ngopala, if Abia State, Abia State, massive things are happening there. I just pray that Abia State did not betray Alex Oti. I'm just praying massively, God, please do not allow them to use insecurity. Because I keep pointing it, insecurity, to destroy what the legacy of Alex Oti is building, because these men don't care in as much as they want to snatch their power, because Alex Oti na Aboha Janiru. He has done more for Abia State more than the last 20 years of government in Abia State. So these men don't care. God, tell them not to use insecurity to destroy the legacy of Alex Oti and force him out of power. That anybody that will rise to destroy what Alex Oti is doing, God, for the sake of your kingdom in Abia State, because do. I am from Anambra State, Abia, but I love what Alex Oti is doing. Everybody cannot be captured. Everybody cannot be captured. No, God, no. It will never happen. It will not. So don't worry, in this video, one night, okay? God, one. Enwere post mmero nya nkwuru maka Evangelist Ebuka Obi na onye bụ ndị ga-akpọnata ndị be anyị na Igbo. Ekwuru m ife dị otu a, ụfọdụ kwere efe, ụfọdụ ekwere. Inbox m ejuna ma ndị zitere m ozi na WhatsApp. Mana ọ bụrụ ya ka m ji wee bịa. Ịma na enwe ife m gwara unu so na mụ na unu adịghị eme ofe ife. Ebelieve m na humanity. Ị na-aghọta? Ife m ji ebelieve na humanity ka ọ wee mee m ka m wee na-ekwu nwa eziokwu.
ana m ekwu maka ndị politicians, ana m ekwu maka ndị pastọ, ana m ekwu maka ndị dibịa. Mana ịkpọta ndị kristian nọ na baya sịba na agbara nzọ na-ekwu maka ndị dibịa, fagasị gị na mgbọ bụrụ ife gbasara ndị isi ụka n'isi na ụdị ekwuru maka ndị dibịa. Fachọgodo ikweta ekwe fasị gị mazi na e nwere otu o si eme maka ịfọ. They cannot say the truth because fa feel ka ba defend their Christianity. Mana mụ na fa adịghị m ofe ife gbasara ndị dibịa na social media, mụ bụ onye izizi kwu maka ndị dibịa na social media. Abana mba eti na mgbu ife ihe eme bụ ọ bụrụ na ị so na ọbụrụ ma na enwe onye jee weta vidiyo ọnya ka anyị na-edeti okwuru ya ka anyị na-edeti mmeri ya. Ịma maka ịfọ ọ nwere ife a na-ewepụ na anụ were eri anụ abụọzi m ụmụazị ka chi na-efo ka anyị na nso ife gbasara ndị dibịa enwe okwu fa bịa kwugasịba n'iru akwụkwọ mụ wepụta wesị mba na-ewego ka onye nwanụ ga-amụ uche unu ga-adị ya. Ana m ekwu maka ndị politishan, ana m ekwu maka ndị pastọ, ana m ekwu maka ndị dibịa. Ife mere na eji ike ekwu maka ndị eze nwaanyị bụ na fa bụ nwaanyị. Mgbe m na-etolite nne m na nna m kụziere m na ife ọbụla gbasara nwoke na nwaanyị na onwe ka esi eje ya ka m kọwatụrụ gị obere ife n'ife gbasara ụmụ nwaanyị. Otu ihe nọkịta ibinye nwoke ego ọ bụ na ọ kwụrọ gị ya ị ga-adụde nwa ya n'akwa. Ibinye nwaanyị ego ọ bụ na ọ kwụrọ gị ya ị ga-adụde nwaanyị n'akwa. Otu ọ nọkịta mbinye nwoke ego nọkwa na Germany ada nụkwa ọgụ na Germany mana ọ bụ na ọ kwụrọ eme nwanne m mekwechirikwa gị ndị uwe ojii bịa sikpe bịa ego m biri ga abụrụ ego m zutere ezute ego m gbatara na mbọ. Mana ọ bụrụ nwaanyị ị ga-echedode nwaanyị n'akwa si enye gị ego. Ọnya mere itinye ọnụ na ife gbasara ndị eze nwaanyị nwere ka o si adịa na-etinyecharakwa mana ndị politishan, ndị pastọ na ndị dibịa ana m akwere ike ebe a na m kwuru na ọnwa nna anyị nwoke Evangelist Ebuka Obi ga-akpanata ndị be anyị. Ọ bụ na ị ghọtara ịjụọ m agbara nze kedụ ma ọ ka esi ajụ ajụjụ karịa ịdị na-aba mba akpọ ebelivu na humanity ka m nwee ike ịdị na-ekwu eziokwu ma mfu ya. Ọtụtụ ndị na-eje ụka enwere ike ikwu eziokwu n'ụwa gamefa na-agba okwu okirikiri fanogo n'iru akwụkwọ si na mụ agba agbara nze adịghị ekwu maka ndị dibịa. Mana ọ bụrụ ya bụ ka anyị bịa ọ bụrụ na ị na-eso anyị mgbe mụ na nwa dibịa Mampasman nwere nsogbu mgbe a n'iru akwụkwọ ndị ụka ndị kristian na-atag Mampasman si abịa ma agbara nze ka ọ pụbara na ọ na-ekwu ka ndị ụka na-atagzi nwa dibịa ka ọ eme ka m pụbara. Mana ọ bụrụ ya ka anyị ji bịa ife me njiri ebe a bụ na ine dispos mmadụ ma wee sị na obi na-atịa otu esi akwafu ife ndị be anyị na mba Eko na Lagos na agụgụ fafanata ke ntị ka m kọwalụ gị ndị be anyị mfụrụ na-alụ nọ na mba Eko ma ndị a na-akwatu ife unu eburu emuzi na fa ife a bụ ebe fabi na-azụ afịa. Ọ maka na ede ajụ ajụjụ ịnọ na your comfortable zone ịjụrụ ajụjụ ife na-eme ebe ọzọ mere ihe eji na-ede ụdị ife. Ị mara mmadụ ga-atụ afịa na China ma Indonesia ma Japan afịa bata na Eko o buru ya lee na Eko mee enwe nsogbu mgbe ọ bụla o si ka o budata ya na anaba anyị ifuru ụzọ esi agba esi mba Eko anata na Igbo ndị kọstọma na ebe obi adọrọ fa mma. Ụfọdụ fa na-eburu kọntena ụfọdụ ego fa ga-agwa gị kwụwa afa ka e wee lapụ kọntena ịgbakọcha ya ifuru onwe ezi gị na inweta ọzọ batazia ị ga-ele ya na Eko ka ị ga-ebudata ya n'ala Igbo. Ọsọ ndị isi ya kwa ọnwa one ma one ka na-ebudata afịa. Ndị be anyị na-ego nọ na Amerịka, ndị be anyị na-ego na Germany, ndị be anyị na-ego na Finland ma na France maka na fa bi ebe a. Ife gbasara ife ndị be anyị na-eme na Eko ndị ga-akwụsị nwe bụ ndị ọchịchị anyị. Onye ka m ji wee gwu n'ụdị iyi ndị Igbo politicians sọkwa afa na anyị ka niile ife ọfa ga-akwụsị nwe ife dị otu a. Ọ bụ na onwe otu fa ga-esi wee reach agreement with federal government afịa ọbụla ebupụtara na custom na-agba n'ụzọ a selapụdata afịa ka ọ naruo ụnụ ewepịa ndị be anyị ma na-ebudata afịa ama eji ike wee si ebe funataba. Ọ bụrụ kịta na onye gị na ya na-azụ afịa na afịa bata ọchọ ka o bu n'ahịa n'Igbo ndị kọsọm esizie n'ụzọ ọchara ya afa nnekwu ego onye atacha afọ nwezighị na onweta nke gị bata ihe bịa gbadataba. Otu a iPhone 17 pụta ka m nwere anya example afọ ndị mmadụ na iPhone 17 na gịnị dị na ya na enwere ife ji iPhone 17 eme ụfọdụ na-ekwu maka na fe nwere ego echi kịta ka onye nweta ibe dị ka 30 million or even 10 million ife ọgbọdụ jegoro iPhone 17 mana ọ nwere ego ọ na-aba mba nwekwa ndị nwere ego nọ na fafiri na ife dị otu a waste of money. Mana onye na-ekwu ife a chekugoro ma onye o nwere ego ma na o nwere ego ife ọbụla mmadụ eruru oge ya wee na-akọndem ekwetara na eziokwu ka onye na-ekwu bikọs onye alụọ oge ife afọ nwe ike oje mee ya enwere na-asị na enwere ife ji ichi ọzọ eme maka na ọzọ gara ọnụ echi fe nweta ego ifo the same person ojechi ọzọ ọkwa ụwa si wee dị. Biko mmadụ asị na nna obi dị mma na anakwatu ife ndị be anyị na mba Eko mmadụ jee na mba Eko na-azụ afịa nweta ego obi na one room chọrọ ịnụ nwaanyị ị ga-achọ efu ngwa abandonzi afịa gị na mba Eko na-atazi ya n'ala Igbo mana ebe a ka ọ na-azụ afịa shọpụ ya dị ebe ahụ ọ na-enwetakwa ego ebe ahụ. Onye chọrọ ịnụ nwaanyị ọkara ebi na one room o nwere ike ogodo a rụchapụ ụlọ biri ebe a maka na ebe afụ ka obi. Ndị Igbo anyị na-ebesa akwa too much anyị na-echozi weakness na society too much anyị niile ịkwụsịrị isi a na-akwatu ife ndị Igbo ebe afụ yes
kedu ife a ga-eme ka akwụsị ịkwado ife dị otu a? Ndị be anyị kwesịrị ịnata ụlọ, yes, otu ọ bụrụ ife a ga-eme n'ike. Ọ bụrụ na ị na-azụ afịa na mba Eko, achọghị si jụọ ndị na-azụ afịa na mba Eko ife a na-emefe n'ụzọ esi anata anyị Igbo, ife ndị kọstọm na-eme ebe a ka a ga-ebidogo takwuru ọda kesi. Ụfọdụ atụrụ Igbo many times ibudata afịa emefa the thing. Kontena one ka na-abata, ụfọdụ bụ a na-egburisizi na-emezi ya wee bibi maka ndị kọstọm, mana onye tukwu na comfortable zone ọ na-aba mba. Ndị bi na Germany, oke, unu na-asị ndị mmadụ emezi investment na Lagos steeti, ndị na-ego nọ n'Europe nwere gwafe ego nọ n'Europe, investment dị nwere nọ n'Europe, gaa na UK, US, ebe ka ndị anyị kacha ego ụlọ. Ife ndị Eko na-eme obi adọrọ m mma, ife a na-akwatu ife ndị be anyị, ọ na-agụ maka ma mfịa, ife ego ndị mmadụ ka a na-ana n'iyi, mana ife a ga-eji nwayọ wee mee. Ọ bụrụ nke si ya na ị dị happy because na agwa fanata ụlọ, ọ dị data izi fanata ụlọ. Anyị nwa na-ana bekee na complete ụzọ ụwa ya na anatago nwanne nke onye ọbụla were nwayọ. Ife gbasara ife nkwu na Ebuka Obi ga-akpọnata ndị Igbo n'ala Igbo. Aga m eme vidio ụbọchị Satọde, maka aga m etinye akara ekwentị, ọ ga-abụ live vidio, makara ma na onwe ndị ga-ada atụ ya, anyị emeju argument afọ, mana ndị ga-epik point ga-epik kwa point. Ana m asị na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Emesịa.